I greet you, my lovely fans and friends. Always Kungwagente. Korebi for now. Evangelist Ebuka Obi. Nka wonye Zenko n'ugbo. Nka wulo onye e-money. Nka wulo onye innocent. Ngwagenu ntị. O nwere ife a na-akpọ business strategies. Emana, you can become a big man or wealthy somebody from someone's wisdom or someone's agenda. But when you grow, try to build your own. Onwere ife n'afọ, and ife a n'afọ ma mekwurie imangotanya. Do na nkwusi na ndị ebe na-ebe, ndị a na-ebebe akwa. Apụta na akwa ya. Unu ụmụ ebe na-ebe, nwere ife unu ma, unu ga na-ebe. Ụmụ ebe na-ebe ga na-ebeleli akwa. Afọ unu. Geenụ ntị. Abụrụ m onye ụka, mali ya mal before. Abụ m onye ọdịnala, mana mfu eziokwu nke ọlụ ụwa. Na Ebuka Obi na Lagos bido from scratch. Na-emeli onwe from there now. God bless ebe onweta ego. Ka ihe o mere na obu n'ụlọ ụka ya gịnị n'Imo State and Igbo development. A na-ekwu nke anwa obulukwa now another one bute gịnị na Aguleri Anambra State development. Currently now ọ na-alụ na gịnị 60 buildings Zion City na Igbo. Ka ya na-akpa akụlụ unu ikwu ebe o si. Remember no obido from Lagos ka obidoro. Mana ọ mana Lagos na agbayala obute na Igbo ka ọ ji olu echi ka o nwee nka iji. Ngwane Innocent Motors Lagos ka o nwere more customers and West Africa. Mana o buru depo ebute na Nnewi benne na akụ development ya banwa. Ịchọta is na IVM. They must come to Nnewi and buy from Innocent. Emma why? Brand like on a mepe go grow. That's wisdom. When you grow, bring your friends to your community. Engage your firm. Mebuno or pro business arena. Ngwane e-money. Nwanne oke na-eti egwu. Book AC. Egwu na akwa esmoso ịma na nwa ha eti egwu no na nwanne na akweli ya. Ete mmeni. Ma kesi ya every December e-money na-eji ego kpọta artist n'uli ana api egwu to promote culture and tourism n'uli. Because of what? Because of KC. Kita na amalugi ya amal as gịnị onye na-eti egwu mbụ KC mana ngwo ihe ọgbọ na-eti. Mana Zenko nwanne ahụ ego na-eji ije n'ụkpọ ego ị na-efe efe anyị ma onye bụ. You started from computer village in a Mofuma. God bless you again. You are the richest man na Ndigbo ka say go on your fuma. Yes, I go on your fuma now. You are the richest. Organic give to mobile business na n'ụkpọ. Organic give to if I hear na-eme n'ụkpọ go wube mepela anya afia. Ime nwulie nga na-ekwuye until you make something n'ụkpọ. O wegi iwe mee something n'ụkpọ. Because na ọ dị mma echi ọhọm ga-eri dị ulu. Ọ ndị amụrụ amụ ga-eri dị gain, not me. Mana ikwesịrị ime akụlụ na-ekwu ebe o si. Jee obi n'ụkpọ Bayero University before nwa ọ nka iji PNA mera butela anyị moto Polo and everything on Kaiji. Ngoza Naposen, Rolo Anyeba refuel nopo on Kaiji. Mikimera, Roreba refuel nopo on Kaiji. Zenko is your turn. Omwera afia elo lanyi, ebibu na afia. Onye nwelu Tekno, nwe Infinix, nwe Itel as his brand. Ogini jigibute that thing na nopo as your headquarter. Called you iswe or doesn't learn no more. Buy develop and with a tax. I jabble mad. Zenko, you did a métier.
emulate Ebuka Obi ka ọ baala anyị uru. Emulate Ibeto Nnewi and emulate Innocent ka ọ baala anyị uru. Kaya manfunata. Yes. There's one thing we have to emulate. Like in Nnewi. Yes. They learn many things from us. And we as well are learning many things from them. Emana ndi Nnewi jakafa mepe befa. Yes. Our government. Nyabra tata na ibia na nkwo Nnewi gafu na ihe nwere ụzọ. Because gene na ihe apụ gene afia ụmụnne na ụmụnne. Ịmalụ nke inwere ibute. Ife a bụ ife ndụ kwesịrị ime mbụ ndị ọkpọ. Onye malụ nke ọ butela anyị. Ọma nwa n'afa ka a na-afụ ụkpọ. Ka ga-esi eme afụ ụkpọ. Ekwuru wee sị ogbu ọbụla nwere ọdụ na-afụ ụkpọ. Enwere ọdụ ndị ụmụ ọhama, nwee ọdụ ndị ụmụdike, nwee ọdụ ndị nchọ ntụ osi dị everywhere n'ụkpọ. Onye abalị bịa tata, onye nwee ogiri oburu bịa, onye nwee egusi oburu bịa, onye nwee ụkpaka oburu bịa. That's how esi nwe afụ ụkpọ. Uruzie tata, anyị nwezi ego na Lagos, nwee na Aba, nwee na Kano, nwee n'ugwu Awụsa, onwezi na-ebute nke n'ụlọ. Ọ gịnị ji ụnụ nwee elu mpempe afịa? Mpempe afịa na anụ ụkpọ. Ohu na ọlụlụ. Ụnụ ncha na-amagharịsị. Apams na-atụ ozu. Dombo. Onye kwuo enye asị ya furu. Maka m fuo ka m fụnụ. Ọkwa bụ m onye ụkpọ. Yes, ala bụ ntị mmanwụ. Ọ nwanne ozu na-asa ozu arụ. Ama m ụnụ ma m. Ọ gịnị ji ndị be anyị kpatara ego iji akafa mezie anụ ụkpọ ka ọ bụrụ ụkpọ? Onye nke chisia afụ effort nya pụọ ọchị ihe ọfụma etinye onye ọzọ stay yet ihe America na-eme. Onye nwee ego na nwee nke omelu. That's why I respect J.O.B. Access of Lagos and the PNMera and Ojiako Zandas. Ojiako jilaki ebutela anyị ebe a na-arụ gịnị? Ebe a na-arụ granat oil. Akpa gịnị? Zandas oil. Ndị be anyị were aka anyị asasịcha anya. Were ajọ ọgwụ a na-agwa n'eni a na-agwa ọtụọla n'iyi. Na signboard ebe a n'Ugbo Osigbu. Anyị fie elu onye anyị chefuo nke anwa. Nke na-anwụ anyị elofu enya. Ọtụ nke anwụ ha na anyị efesi ọzọ. Ọwụkwụ ka ọ ga-eji mpụta ma wee jee Ụmụahịa. Eche nọ nke mebibe akwụ aka si ya nwanna nga bịa nwere ka o si were ụdị. Onye ahụ enwezi ihe ego enyela ya aka rebrand anya. Kata Nnewi enwere John White since anyị pelu mpe tata ọ ka dị na-eme ile. Enwere Sento na Nnewi ọ ka dị lo tata. Ọ nke ndị ụkpọ nke bịa emechie nke aha mebe ọzọ. We want new things. Mana nke ochie adịla enelu ya anya. Bad foundation. Ebezie tata we have no legacy. Ka ebe ọ dị mgbe ugwu nkenu n'ụkpọ ọ naghị emezi exist. Na ozi gịnị ozi mmiri ele na-eme exist na Nnewi. Ndị Nnewi nazi anyị egwu na-agbaziri ama. Anyị ozi ikwi ọlụ anyị bụ gịnị? Nwanne binie nwanne ya gbatu onye ikwu eziokwu. Ofu nwa bingo nwa ebe na-ebe a na-ebe chichichichi ka ọsa. Gịnị ka ọ na-akọ? Ndị enweghị nna. Gịnị ka ọ na-akọ? Onye nwere uche. In this life, be an advocate of truth. Abụzina a money monger ndị na-ayọ ego as a blogger. Nye m ego. No! When you say truth, you will die. When you don't say truth, you will still die. So let me say truth. But before 2 or 3 years, everything about my revelation will come to manifest. In my why? On will even see abia. But the mechi or the lemon again up. And you will mado. Kai may fake o ife. Wolo no umike. Where my to go make tata. Emano ka madencha utindo tue. Victor Wokeji. Babato Zuora. Mark Peter Sifa. Toto Liro. Sinke J.O.B. Well look at ye. Luafaru Mudiana. That's how men walk. Zenko Lorunkie. Oh God, I take my mia. But if I Plumania. The Bible dopo. How see Bualiego.
ọmanzọ anyị ndị mbụ emene mbụ ezegoro ihe ara ha pụọ n'ọfọ na eze ego bughalịsi ego na-ebughalị a na-etu ya afa youngest millionaire na-akezie wee another man has taken over but ibido legacy ọma mpụ apụ gaa Nnewi tata ị gara anụ afa ndị bụ ndị bido legacy. That's what you will need in Igbo. Ọ bụrụ ibughalị ego. I raise my case.